destruction, says the Lord. Oh, mountain to wise. Once there you are. Once there you Ways are. and think twice. Think twice. Stand there you are. Check your ways and think twice. Watch your ways. Once there you Watch your are. ways. Check your ways and think Oh, twice. my. Stand there you Stand there are. you are. Check Oh, your my. ways and think twice. Jesus! Hey! What shall it profit a man to get the whole world and lose his soul in the everlasting fire of hell? Oh, you man, think twice. Hey! Jesus! Help my soul. My people perish in lack of knowledge, says the Lord. But thou shalt know the truth, and the truth shall set you free, says the Lord. Oh, you man, think twice. Are you living in deception? Are you living in falsehood? Remember, it doesn't matter here on earth, matters over there in heaven, in the sight of God. Whatever you do, the Lord is seeing. Wherever you go, the Lord is there. Whatever you say, the Lord is hearing. Oh, ye man, take your time. There is a way that seemeth right. What to a man for the end thereof is destruction, says the Lord. Oh, man, think twice. Oh, man, oh, man, oh, man. Check your ways and think twice. Think twice. Stand there you are. Oh, Check your ways and man. think twice. Watch your way. Once there you are. Check your ways and think twice. Think twice. Stand there you are. Check your ways and Check think your ways. twice. Watch your ways. Once Oh, there you man. are. Oh, man. Check your Oh, ways man. and think twice. Take your ways. Stand there you are. Check your ways and think twice. What do some resị n'anya mmadụ mana sọtụ ya bụ ọnwụ nwa mmadụ cheta na ọnwụ na-abịa. Ọ dị ihe na-atụ m ụjọ, Jizọs kwuru n'akwụkwọ nsọ, onye ọbụla nke nwere ntụpọ agaghị aba maọbụ nwa alaeze anya. Iso na ndị ji ụka kpuchie mmehie, che na ọ dịghị onye mara ya, mmadụ amaghị ya, Chineke mara ya, n'ihi na ọ bụ anya n'elu ụwa. Ịbụ onye sonarị tupu mmehie gị n'elu ụwa. Nwa Chineke nụrụ. Ọtụtụ na-esori na nzukọ Kraịst, che na ọ dịghị onye hụrụ ha, mmadụ ahụghị gị, Chineke hụrụ gị, n'ihi na ọ bụ anya n'elu ụwa. Ị bụ onye ọzụzụ atụrụ, ma ndị na-ebi adịghị gosi ọma gị, iso na ndị soro okwu ọnụ ma eso n'omume m n'ụwa. Mara n'anya Chineke na-ele gị, ọlụ niile nwekwara ụgwọ. Ọ bụ gịnị ga-abụ ụgwọ ọlụ gị ma emesịa? Abụkwala nkịta na-ata ọkpụkpa nyabara ya n'olu. Abụkwala ekwu ọzọ eme ọzọ Chukwu n'ahụ. Onye ọgwụ ego nụrụ olu, onye ọzọri nụrụ olu, ọkwa iko nụrụ olu, ogbu mmadụ gị ka m na-agwa. Agha kara aka dịghị eri ngwụrọ n'elu ụwa. Gbaa ọsọ ndụ gị oge ka fọdụrụ n'elu ụwa. Maka na ụkpanụ gbakọgburu, Ntị chiri ya. ụkpanụ gbakọgburu, Ntị chiri ya. ụkpanụ gbakọgburu, Ntị chiri ya. ntị echikwa
echekwala gị nwa mmadụ ụkpana ụgbakọ gburu ntịchiri ya ụkpana ụgbakọ gburu ntịchiri ya ụkpana ụgbakọ gburu ntịchiri ya ntị echekwala gị nwa mmadụ there is a way that seemeth right unto a man but the end thereof is destruction says the Lord. Oh man, think twice. There is a way that seemeth right unto a man, but the end thereof is destruction, says the Lord.